ekwensu gị ihe mere gị n'ụwa gị ihe mere gị ma gị ma ndị otu gị ihe mere gị ndị ọgọ mana ege ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanụ kanvazi si egiji eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ nọ naghị aga nke ọma nwee ndidi n'ọbụ nwa mgbe nta ya bụ ihe eji akụ ga-ajụ afa mbụ ọmalịcha ala Igbo ya bụ na nke a bụ mgbe na-esere mechefukala ka ị sọskraịbụ ọ bụrụ na ị nachitere azụ nnọọ maka ị nachitere azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na onye ekete ya ọgọdọ ekute ya a na-ekwu na akpa ezu nwa dibịa ofeke anyara Igbo na-ata akpagharị anyị nọ n'elu na n'asụsụ Igbo na-ana n'ike na ọchị ọsọ ana unu akpọrọkwa ndị na-abụghị ndị Igbo wee na-etikọrọ anyị asụsụ onye kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi obere ya mere ebe ikpofu afịfịa mgbe bụ ndị iwu ndị Igbo hapụrụ ụzọ gbawa ọfịa agbata obi ya ga-eji n'asụsụ ya mere ihe dị ya mma ndị na-eme ihe onyonyo unu ga-eji asụsụ Igbo na-eme ihe masịrị unu aghọtara m gee ntị ekwensu gị ihe mere gị n'ụwa gị ihe mere gị ma gị ma ndị otu gị ihe mere gị ekwensu gị ihe mere gị n'ụwa gị ihe mere gị ma gị ma ndị otu gị ihe mere gị ekwensu ifugo ihe m na-ekwu ekwensu ka ihe mere gị n'ụwa aghọtara m ihe anyị na-ekwu anyị bụ ndị Igbo na-ekwu bụ ekwensu ka ihere mee gị n'ụwa ka ihere mee gị ma gị ma ndị otu gị ka ihere mee gị ọ bụ ka ihe mere gị ekwensu ka ihe mere gị n'ụwa chere nke a bụ obere gaa ntị ọzọ ifugo ya mee na ọfụma achọrọ m ịkpụ mmadụ achọrọ m ịgakwu ogologo okwu these are your heirlooms ogiri bụ heirlooms biko hapụ that thing mana achọrọ egwu unu mee na ọfụma do well ịghọta unu epitos na ị mara ị na-amaghị asụ asụsụ Igbo ana m agwa gị sị gị hapụ onye anwa ya eme n'ihe onyonyo anwa ga-akwalite ndụ na omenala Igbo hapụ ya chọọ onye Igbo ga-asụ nwa asụsụ Igbo were tinye ebe anwa ọ na-ewezina ihe anyị agaghị erifanye anyị na akpịrị anyị ka na-asị ka asụsụ Igbo ka asụsụ anyị kwalite ọfụma ịkpọrọ onye na-abụghị onye Igbo wee na-asị ya mee ihe onyonyo Igbo ịbụ onye Igbo ma na-abụghị onye Igbo abụghị nsogbu na onye na-amaghị asụ asụsụ Igbo biko ahịa ka nna ya chere ka m gụsịgodị gị ọzọ ka iwe mara na ya bụ ihe erugo m n'ome powder please Mommy, leave it like that. I'm a customer. Who said I'm a customer? Ya bụ ana m na-ekiri ihe onyonyo dị etu ana m asị ọ pụtara na ọkpụ isi amaghịzi akpụ ka ọ pụtara na agụba eji akpụ isi adịghị nkọ maka na aghọtara m I don't understand. Unu ga-eji wee na-ete anyị pọtụ n'iru wee na-emebiri anyị asụsụ nke gịnị kwan anyị ka na-asị ka anyị mere ebe anyị ga-esi wepa nwaanyị ukwu wara ụna na-etisa ya bụ ukwu etisa ihe anyị na-agụ bụ ọnụrụ akwa nwa ọnụrụ akwa nwa mee ngwa ngwa ọ bụghị otu onye nwe nwa ọnụrụ akwa nwa ọnụrụ akwa nwa mee ngwa ngwa ọ bụghị otu onye nwe nwa ọ bụghị otu onye nwe nwa ya bụ na ọnụrụ akwa nwa mee ngwa ngwa ya ma ọsịsọ na ọ bụghị otu onye nwe nwa ịghọtara ẹ má fún wọn lóúnjẹ má fún wọn ní tí wọ́n mu títí tí wọ́n fi ronú irú iyán tí ìfi sun wọn gún. jagunjagun. ogun láti jagun. ifugo nke ndị asụsụ ọzọ ifugo ka nke ndị na-asụ asụsụ ọzọ si adị ifugo ka olu asụsụ ha si dị maka na emere gịnị maka na akpọtara onye maara asụ asụsụ anwa ha kpọrọ ya ihe kpọta onye maara asụ asụsụ ha ọ wee mee ihe onyonyo a biko ị mara na ị maghị asụ asụsụ Igbo enye gị ihe gbasara asụsụ Igbo chọọ onye maara asụ asị akụziere gị ya nwere eji nwee ọtụtụ ndị nkụzi dịgasị iche iche ogo nkụzi enwere ọka mmụta enwere ọka nkụzi enwesị ndị nkụzi dịgasị iche iche ịghọtara ka nkụzi nwere gị asụsụ Igbo asị m biko dododo ndị nọ n'ọkwa karịrị ana m ayị unu na-asị m biko tinye na ya n'ihe a ka mmiri gara iburu anyị ka anyị ghara ịbụ anyị nọrọ na mmiri ncha na-aba anyị anya ma ọ bụ
anya nọrọ n'ikpere mmiri ewere azụ na-akparị anyị ndị ka biko tinye n'anya ka ghara idebebiziri anyị asụsụ Igbo anyị maka na ọ bụ asụsụ onye bụ ihe ejiri mara onye ọ na-aghọtara ngwa ka emesịanụ. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.